si engineer Kochi na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana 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 Ugochitubelu nwoke ọma na Oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochitubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye dịka anyị front and back ndị ochie dị anyị front and back front esikala aka ọgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite afa nji wee chi ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi dokwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa bụ dreams you cannot overlook. Ihe ọ ga-abụ ịlọta na nlọ nwere asị gị ịlọta ụdị ihe ndị a na nlọ agbakọ na nkịtị nyewa bụ isiokwu anyị mana bifo anyị gaba n'iru ka mmarụ ọkwa one ma one dị mkpa ige ntị ị ga-amụta ihe. Nke mbụ, ọ bụrụ na n'ihi na anụ onu m ma ọ bụrụ isonyela anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ọ ka na-aga n'iru ọ a whole month ritual. Nke ọnwa a Disemba ga-akwụsị na 31 Disemba. Anyị ga-achụ aja dị iche iche jekwazie na mmiri chụọ aja na tempụl ma mee saraka. Ndị na-esonye bụ na aja amarụgo ka esi eme ya maka na aja ịpụta ihe aja mbuli elu aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu mana anyị anaghị eshi testimony na soshal midia ma ọ bụ isi oyihu ọrụ na soshal midia ọ bụrụ ihe anyị ji maka ya bịa mana aka ntie yu na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Etu esi esonye na aja bụ ịfọwọdụ ya 3 prayer request anyị debie na ọta na-achụ aja na-ekwubi okwu n'afa gị. N'ụtụtụ taa ejegoro m na tempụl jee chụọ aja kwubie okwu n'isi ndị niile sonyere na nke ọnwa. Yes, ịchaatịa m na WhatsApp agwazie gị other details I need for you in order to book you. Ihe anyị na-eme bụ na ọ bụrụ na edebe afa gị n'ọta anyị ga na-achụ aja n'isi gị kwụsị anyị ga-achịkọta anyị ga-eje na mmiri jee chụọ ọrụ ndị mmiri aja mesara aka ndị mmiri gbagọtọ n'elu a na tempụl chụọ aja to entities of powers bụkwazi eburu emesara aka. I can tell you ike dị na aja a na-achụ n'igwe. Yes,
omego over 2 years anyị chụrụ udo chụwa aja ka anyị gabazie n'iru na ọkwa ọzọ dị mkpa. Ọkwa ọzọ dị mkpa bụ ọgwụkwa ndị chọrọ iso na anya bụ aja chaatị m na WhatsApp 08138243871. I repeat 08138243871. ọkwa ọzọ dịzi mkpa bụ ọ bụrụ na ị na-anụ olu m site n'eziokwu TV, ịlaikiri nkụzi ị na-anụ, ị chọrọ ịnụ ya ọzọ maọbụ ka ishigharịa ndị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Ị ga-afụ nkụzi, afụkwazị nkụzi ndị ọzọ. Anyị nwere over 1000 lectures ya ga-abụ ofu. Nke ịbụọ abụ ọ bụrụ na ị na-awụ site n'eziokwu TV, ọ bụrụ na o nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu Movie Productions na YouTube, ị ga-awọchị ya. Ọ jekwazie na eziokwu Great Movies, ị ga-awọchị ya. Ọ bụrụ Igbo movie, jee na eziokwu TV Nollywood Movies, ị ga-awọchị ya. Nke ọzọ si bụ ọ bụrụ na ị chọrọ ị na-anụ olu ma ị na-anụ na ị na-awọchị m from social media, mana ị chọrọ inwe decoder n'ebe ị ga na-anụ nkụzi a, na-enwetakwazi almost 60 channels free to air, meaning you are not paying a time any month. Anyị na-enwe decoder akpọ SatView decoder, anyị na-eship ya nationwide. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji wee bịa, ka ị na-anụ olu m na-emetụ aka na share button, na-agwa ndị mmadụ gbasara eziokwu TV. Ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibega gị oke. Ya gazie. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Dịka nsikwu, ihe ọ ga-abụ ị na-afụ na nlọ, ọ bụrụ na ị na-afụ ihe ndị a na nlọ, ga-agba na nkịtị. Mma ebidogoro na nke mbụ ịkọwara gị ihe bụ nlọ. Yes, nkọwara gị ihe bụ nlọ, etu ị ga-esi wee ma nlọ bụ nlọ, ị ga-epe attention to. Gịnị bụ nlọ? Kedu ihe kpata mmadụ ji alọ nlọ? Wee kọwara gị na ihe mekere up human being bụ two things: the spirit and the physical. Yes, the gross material, the earth, the body. Wee sị gị na-enwe the spiritual you, nwee the physical you. Yes, I can use the simplest language for you to understand me perfectly. Now, all the spiritual you, where radiation and vibrations on our radiate, then your physical you na radiate by when we're bonded, and when we're life, on your body, then don't understand. And once you got the spiritual you, he cannot live. Because no spirit in our but our home mother, and when we're movement. Ọ bụrụ na spirit si na ahụ mmadụ pụọ, ahụ mmadụ ga-adị lifeless, ahụ mmadụ ga-esis. Onye akpatara na nwatakịrị ebu n'afọ for some months, early months, ọ dị emegharị ahụ till the spirit ga-possess that particular body. Abata fọ na nwa ebido megharị ahụ, ịghọtara ya? All spirit ga-abata. Anọ onye abata na ọ bụrụ na mmadụ kịta asị na mmadụ ihe ọ pụtara na spirit nọ n'ime onye ahụ apụgo. Therefore, the body ama emegharịsị ahụ, the body adịgo lifeless. Ama na o doro gị anya. Then ka nkọziere ihe ọzọ ya ama. Ọ bụrụ na mmadụ na-alahụ ụla, agwụgwọ ngide nwere radiation na-efe up the spiritual you and your physical you. Iwe ka iwe dị ndụ na ndị dị ndụ. Because all your body radiation na-trap the spirit you wee nọrọ ofu ebe. If not, spirit cannot be able to live here on earth. Na-eri nri n'ụdịghị. So all the feminist ya nwa radiation a na-abụ ndị ya. So ọ bụrụ na mgbe ọbụla ị na-alahụ ụla, ihe na-eme m when you sleep bụ ị na-alahụ ụla anwa, ihe ọ pụtara bụ na ndị nwere ihe gbasara kọmputa na ama na onwe ha na-akpọ hibernating. Yes, ihe ewu na hibernate the system bụ na the system a dị half awake. So ọ bụrụ na ị hibernate system, ihe ọ pụtara bụ na the system ama na consume battery because ya consume before na ọ bụrụ na ọ dị full awake functioning. So mgbe ị na-alahụ ụla, ihe ọ pụtara bụ na the body radiation, because na your body adịghị alụ ọrụ automatically, as in optimally. Your body adịghị alụ ọrụ with the full force. Now, whereby na their body adịghị alụ ọrụ in the full capacity because some of their organs are at rest. Mgbe ị na-alahụ ụla, ọ ga-eme your body adịghị alụ ọrụ with full capacity. Therefore, the radiation of your body minimized.
So the firm grip or grip through the radiation of the spirit are they go losing. So because not they go losing now, the spirit can be able to uplift to some certain height, depending on the ability of their inner spirit. Now, upon their spirit, their spirit nwere ike ime ihe akpọrọ astral travel. Their spirit nwere ike ịgbagota to some level na ọ ga-enwe ike ịfụ ihe na-eme na the other in the medium, in the other divide. You know ya? So and the spirit na wonder in the land of the unknown. O nwere some certain information o nwere ike grab when we get pass here on to you. Agwago m gị ndị na-ege nkụzi ma na-akọwago m na-enwere frontal brain nwee the back brain. Ngwa gị na frontal brain bụ ya the intellectual brain, ebe a ka amamihe nke ụwa gị na-anọ. Then wee gwa na back brain bụ the spiritual brain. Na the back brain na-anọ ka the antenna kwesịrị ịdị receive those information from subconscious. Those information are only received from the spiritual arena. Then obviously or pass here to the intellectual brain. Yeah, earthly brain get weak in those things, earthly interpretation. We're gonna well for anything because of earthly shikwado, more to he was mirror. And when we're this connection between your back brain and the frontal brain. If you no gabe Lucian Lopata, you may weak connect with the boat. You get weak in the earthly interpretation of it because now severe the connection between the back brain, the spiritual brain, and the frontal brain. So your earthly intellect will not give you the real interpretation what those things stand for. And then when serious cutting between the frontal brain and their spiritual brain, the back brain, in where you can those sense. And when so many things in game, maybe a brother can be able to start. He will make a funny ditches on law. Send a cleanse your spiritual part. Now, when you have natural and koala get at Abuna, unlock I in Kumakia. Now, Makandana Halo law, a Lutan Halo. I'm here today to address those people. A brother Makandina Chefun Cambiata. Each of law will he was in order to clear your path. You know that you will connect here all the connectables. You will weaken near the path. But I had it is that a Monday Lutan law. Mana Halosan La Lutan law, only for Hamil. You know that all I can address here today. Now, when say Mama brain the whole and kill the broom mother. Your spiritual brain the active and your spirit the active. So you receive those informations you need. Now, spirit will wander to the great beyond. What you hear when you keep me cannot in the ethereal realm. That is canon na more. Ebe uche akage as a mother when you imagine ihe na media. So all Jabatana in where you get long ihe nwere ike ime in the next 5, 7, even 10 years to come. Only where the ability. You can hear? Only where the ability to depend the far distance in the spiritual you where you can travel to. So only where you can na subconscious mind where you can abstract those things can where you can in future. Echefuna na Joseph onye ọkanlọ na agba ochie kọwalụ eze Pharaoh ihe nwere ike ime in 7 years, 14 years to come. Ịghọtara ya? Ọ gwara eze na ụzọ efi eze gwara eze Herod gwara na ya lụrụ nlọ wee fụ ebe efi saa they fed very well ahụmaha mma n'ofu ụlọ ahụ ya fụkwa efi isaa ọzọ after ka efuchagoro ndị ahụ mara mma ya fụkwa efi isaa ọzọkwa tara ahụ dịka ndị kwashi ọkọ na-atụ ndị enwewuru ihe ariwu o wee gbaghara ihe ya bụ nlọmin o wee chọwa onye ọka nlọ
Joseph wee kọwara ya ifugo na this thing ọfụ na nlọkịta bụ ihe ga-emenụ for the next 14 years 7+7 mana o nwere ike ịghọtawu nlọ a tinye n'ọgbọ David Joseph onye ọka nlọ Joseph wee sị ya ese Fero ihe ịrọ na nlọ simple means bụ na n'afọ 7 na-abịa n'iru na-aga enwe abundance na ife niile akọrọ n'ubi ga-eme ọfụma na a ga-anọ n'ogo uchu ife niile mana afọ 7 agasịa na afọ 7 ọzọ na-abịanụ na a ga-enwe oke ụnwụ na ihe akọrọ n'ubi ama eme ọfụma fara 7 na agụụ ga-adị na ụgani ga-adị ịghọtara ya so ịfụna na Joseph nwere ability ịkọwa ihe ga-eme in next 14 years so ọ ka nkọwara gị na nlọ nwere ike traverse up to that length or even more ịghọtara ya so nlọ nkwara nkwa short dreams nwere ike bụ ọ na-agwa gị ọ na-eme ozugbo mana nlọ ahụ ịlọrọ o mee within days ihe ọ pụtara bụ na that particular thing ịlọ na nlọ and go very close. Yes, I want to get before you may in this cross material, this physical earth you are seeing. No book goes or may in the spiritual range. So, Omono and Kawa made so fast. You put up on that one and you go almost all go first you go from the material realm. Now, what attack to the gross material, to the world. What go very close. All that, but I know what you for that. I'm going to have a phone guy, but I want to hear and I want guitar, and I want guitar. I go very close. The piano tells Yaka. A marona, no, they go very close. When go, I want to hear and a Kumaka, we have made Taka, who get a garaka. More no, he can get me. Now, no morning, I been you got area. To a cosiama. Now, here, not check one again, with long with a cake waggy. He game and you, key where can. Maka na nkụta abụrụ ụjọ na ihe nchọrọ ịkọwasịrị gị ama nne ịghọta gị ihe nlọpụta nlọ bụ a medium our spirit ji travel fan ya nweta some information pass ala ya then ability gị nwee ịghọtazie wu a different thing now ịghọta gị ihe m nlọ now ka nkọwasịrị gị ụdị nlọ ga-abụ ị na-afụ na ndụ gị agba na nkịtị ọ bụrụ na ị na-alọ nlọ ka mmakwara ga-atụ were onwe mmadụ ga-atụ. Like I told you, name of my story. Agwarange na mbidolu gaba n'iru at very tender age. Yes. So ebidon gaba n'iru at very tender age. Mana mgbe ihe gbasara call ma da nyebe nsogbu mgbe anwa at 22 years account go me millions. Register go Polanto Integrated Limited. Company GMA water drilling services then Asati, I think I registered me bank at the early 20s. I registered me at year 2002. I'm registered Nigeria Limited, Polanto Integrated Limited. Now, I registered that Polanto Integrated Limited over 20 years now. I registered here that time. Then, my office then on the Owerri Road. Auditor Road 105, Auditor Road, first floor. Yes, office on the first floor. That time, about the youngest boy, Mwelo, draining moteja, but we don't want him moteja, but we want to get Madam Wambia, where that motor now, machine monano, ye, machine I an office. That is, I didn't want to this and I look from side to side, from side to side, from side to side. At this weekend, I don't make there. Now, you're not check while again. Kind of a ball long. Well, one day, well, long, even from me, yet the chalk and call a cabo, key were in him, Mutaya. Well, long labor from me, but thick forest, can't see button like 50 forest. I can't even figure it out. So, but I need Bawa. Nisianya, over space, we have the center of the me Bawa. Now, you don't can see, but I need me back. Where Nanya, Ukikri, wherever for Ozo. Nanya, I can Ozadro, one of the anything goes to the name with footpath at all.
mmemme asị ka nsị ya wee pụta n'anya n'aka ekpe the same thing n'anya 4 ways onwere ebe ọ bụla m fụrụ ụzọ I began to cry mbido bebe akwa akwa mbegide epepụta n'ife that is akwa. When I woke up I saw tears in my eyes. So mana n'ụtọ na mgbe anwa na mụ azụrụ anyị mgbe a ikpecha plate n'ije chapel. That is the only thing I could do. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ọkịta etu m malụgoro ihe gbasara mmụọ ka m lọrọ ụdị nlọ anwa ama m ihe mmemme it will never happen because mgbe ahụ atụchiri ihe ahịa ọpụtara oge a na-atụchiri ụzọ m na mmụọ. Yes, atụchiri ụzọ m na mmụọ for me not be able to find way out gosi na ablọkụrụ ụzọ na mmụọ. Ozugbo ahụ ihe a mechara oluo 3 months nwee fatal accident with my car somersault 3 times. Moto somersault 3 times. Accident ya mechaa ụzọ kpọchie. Anyị na-arụzi ọrụ na location anyị na pipe tọọ n'ime ana ma ọ na enwere pipe stock ya bụ pipe stock ma ọ bụ na pipe bachi n'ime ana so many things na-eme mbido nwee mpịawa azụ na the work a na-arụ one thing mogo anọgide enwe ike dọkịta jen na-arụ ọrụ nọkịta stop at a time ọ stop ji eto enwe ike nwee crisis na site you know then mgbe ihe a na-eme bido nwee problem from there ọ na-emezi ọ bụrụ na nweta contract nweta ego ọ bụrụ na that particular money agwụrụ ọzọ ama abịa ịghọtara ya ama na onwe ndị na-pass through ihe dị etu a ihe ndị a bụ ihe na-eme ndị so mana o nwere ihe mmewu to cut the whole story short ama na o nwere ihe mụta n'aka nkọ ihe nchọ ka ịmụta ebe a bụ na ọ bụrụ na ị na-ege m ntị i wee na-alụ nlọ wee fụta onwe gị ebe ị nọ n'ime ịkpa ma ọ bụ n'ime ụzọ ebe ọ bụla ị kwesịrị inwe exit road if na blọkụrụ all your part that you cannot even make any meaningful move from there. Oga, my sister, my brother, agbana nkịtị ka ofu ọ bụrụ na ị na-alọ nlọ fụ ebe a na-achụ gị ọsọ na nlọ ikubi na ihe na-achụ gị ọsọ nwere ike ọ na-achụ gị ọsọ n'ụdị mmadụ maybe an enemy ma ọ bụ a na-achụ gị ọsọ n'ụdị masquerade ma ọ bụ a na-achụ gị ọsọ n'ụdị nkịta ma ọ one dangerous animal or the other a na-achụ gị ọsọ ma ọ bụ na-emetara ihe ọbụla abụrụ ihe ọbụla but you find yourself on the run my brother my sister agbana nkịtị ka bụ ofu. Ọ bụrụ na ị na-alụ nlọ lọta nlọ ebe ị pụtara niile egwu mmiri ma ọ bụ na o nwere ka isi wee fụ onwe around water before you know it mmiri bido ribe gị na nlọ anwa ị na-struggle ka i gwupụta na mmiri anwa i wee tata na nlọ a my brother my sister agbana nkịtị. Ọ bụrụkwa na nke a na-achụ gị ọsọ na-achụgidoro gị ọsọ ahụ you wake up agbakwana nkịtị. Ọ bụrụ na ị nọ na nlọ lọta nlọ ebe agbara gị egbe na nlọ ịlọta nlọ ebe agbara gị egbe na nlọ ma ọ bụ na-asụrụ gị mma na nlọ yes weda ma mma ahụ asụrụ gị ma ọ bụ egbe ahụ agbara gị na nlọ weda ma o puru gị ahụ ma ọ na o puru gị ahụ agbakọta nkịtị. Ọ bụgoro na o puru gị alụ ọ bụrụ na o nwere mmụọ ị na-achụrụ aja ma ọ bụ chi gị ma ọ bụ mmụọ ma ọ bụ ezumezu mmụọ ọbụla ị na-achụrụ aja ma ọ bụ ọta ị na-achụrụ aja jee chụọ aja. Ọ bụkwanụ na-achụ na ịgbara ya opuo gị arụ merụọ gị ahụ ya injọd kaba arụ jee gbaa afa marụ ihe na-eme. O nwere ike ọ bụrụ na ị ga-echukwa ụmụ mmụọ ma ọ chukwa chi gị ma ọ mesara aka. Ọ bụrụ na ifuru onwe gị na nlọ ebe ị nọ ị na-afụsọ ndị nwụrụ anwụ o nwere ike ịbụ ya relative
ebe gị na ha na-egwukọrị ma ebe gị na ha na-erikọ ihe. Ị nwekwara ike ịfụ onye a na nlọ ịma na ọ nwụrụ anwụ mana ị nwere that fear, that is ị dị atụ ya egwu. Agbakwana nkịtị. Nwoke ọbụla ị na-afụ ndị nwụrụ anwụ ya relatives ndị nwụrụ anwụ ndị magasị ma ndị marọ na-afụ ha na nlọ mana ịma na ha nwụrụ anwụ. Agbakwana nkịtị. Ị nwekwara ike na-alọ nlọ lọta nlọ ebe emere attack, ebe emere attack ma ọ nwere a gang up, group of people gang up against you na nlọ, either they beat you up or they level allegation against you, tinyere gị na nsogbu. Enwere ike level allegation ahụ ifu onwe gị na level allegation na-asị na ị nọ na-erife ndị onwe gị etago na o nwere ọkwa ihe i mere na aka gị dị ọcha. O nwere ike ọ bụrụ na a na-ebo gị ori mmụọ and ọ bụrụ na ị mere enete na ọbụla data ori mmụọ a na-ebo gị nwere ike ịgba nkịtị maka na ndị Igbo tụrụ nsi na ọ gbara nkịtị kwere ekwe. Ọ bụ eziokwu, ọ gbara nkịtị kwere ekwe. Mgbe ị gbara nkịtị data ebubo ahụ a na-ebo gị na mmụọ nwere ike ịpụta ihe. Enwere ike for nowhere abụghị ebubo ime esi na ya gbakọ ya wee pụta. Then ị nwekwara ike na-alọ nlọ ebe ekere gị agbụ na nlọ. Ị na-alọ nlọ ebe ekere gị agbụ weda ma ekere ụsọ n'ụkwụ ma ọ bụ ekere ụkwụ na aka, hold o captive. Ịgbakwa na nkịtị. Ma ọ bụ ị na-alọ nlọ lọta onwe gị ebe ị nwụrụ anwụ na nlọ. Ndị mmadụ nwere ike na-abịa condolence na be ụlọ na-asụ ndị be ụlọ ndo ndo. Ndị nwere onwe ha nọ na nlọ na-epuru ha na karị ụlọ na-asịrị ndị mmadụ ndo nọkwa m ụdị ha na ma nwụrụ ọkwa anwụ ọga no smoke with fire. Agba na nkịtị. O nwere ike ị na-alọ nlọ fụ ebe ọ na-abụ ịlọ nlọ ịbụ nwoke ma ọ nwaanyị ịlọta nlọ ebe ị pụtara ọnwụ na enwere anwụ na nlọ ma ọ bụ na nwa gị nwụrụ ma ọ na relative nwụrụ ma ọ na o nwere ihe iru uju dakwasara gị na nlọ. Agbakwana nkịtị. Agbakwana nkịtị mgbe ị bịa na-arọ nlọ wee lọta onwe gị na nlọ ebe ọ bụ na na-enwere ụgwọ a na-agba gị, a na-agba gị ụgwọ gị bịa kwụ ụgwọ iji lọtara ya. Enwere ike onye anụ voice ya na-agwa gị ya ọ bụrụ onye ịfụrụ anya ma ọ bụ onye ịma ma ọ bụ onye ịmarọ. Mana ihe dị mkpa bụ na a na-adrọg debt na-asị gị kwụ ụgwọ iji. Agbakwana nkịtị. My brother, my sister, mgbe ị na-afụ ụmụ ihe ndị a na nlọ, ihe a bụ negative dreams, you must do something. Maka na ndị Igbo na-atụ ilu si na a na-akwọ mmiri mgbe ọ dị n'ọkwụkwọ ọla. A na-asị ka e were ụtụtụ chọba ewu ojii maka chi ejie. Dịka nsikwu na mbụ na ọ gbara nkịtị kwere ekwe. Mgbe ọbụla e gosiri onwere ihe ndị a na nlọ, ihe a na-agwa gị ka ime something. Ọ bụrụ ọgwụ taa ka esi na nlọ wee gosibo ndị mmadụ ọtụtụ ihe. Esigo na nlọ wee si egwu imirikite ndị mmadụ ka mma alụ ga-atụ. O nwere onye a na-akpọ Samson na Baịbụl. Ka anyị lụta n'ose na nlọ ka mmụọ oke osepụrụ ụwa chi wee bịa gwa nne ya na o nwere nwatakịrị ọ ga-adị ime na ọ ga-amụ ya nwatakịrị na a ga-esi n'aka nwatakịrị a wee zụọ ndị obodo ewu ụmụ Israel si n'aka ndị ilo ha ndị Palestia. Ka ofu sina na ọ na nlọ ka esisi ozi a. Then enwekwarụ ndị dị iche iche esigo na nlọ wee zie ozi. Ọ bịa na mmezu. So esigo na ọtụtụ na nlọ wee zie ndị mmadụ ozi. Ka m kọkwara gị akụkọ ọzọ. O nwere onye a na-akpọ Pilate na Bible, you know the story of the Bible. Gbasara ebe e gburu Jizọs agbadoro n'obe. Ihe m ji ekwu tụrụ Bible na m na-eji nkụzi ma wee maalụ ga ịghọtara ya. Yes. A gwara anyị na mgbe a na-akpọdo ya n'obe na-akpọdoro ya n'obe n'oge ọchịchị nke Pontius Pilate. Ọkwa eziokwu. E wee sị na
mgbe Pilate na-ekpe ya ikpe ya na Herod na-eme ngwaziga na nke Herod ngwaziga na nke Pontius Pilate ha na-eme wee sị na nwunye Pilate dakwutere Pilate wee sị ya onye eze wepụkwa aka gị na nwoke a na nlọ nlọrọ n'isi ya ka iwepụkwa aka na ndị niile a na-ebo ya ebubo chọrọ ka igbuo onye aka ya dị ọcha. Wee sị na Pilate mee gịnị wee sị ha nekwanụ wee sị kwụsị ekutere mmiri wee kwa aka ya sị na aka ya dịkwa ọcha na ya kwachapụgokwa aka n'ebe nwoke a na ihe ọbụla unu kụtara n'isi ọgbụgbụ unu chọrọ igbu ya dịkwa n'isi unu ebe ọ fụ na ụmụnne ya ekpebigo na ha ga-egburiri ya. Ịghọtara nwe ihe ịghọtara ebe a bụ na nlọ a na-esi na nlọ ezi ozi dị iche iche. So ị bụrụ onye na-asị na ị na-ekwenye na nlọ sọrị olesi na nne na-alụ ọbụ nlọ ịba yes nlọ ezigbo nlọ ọ bụ nlọ ịlọrọ mgbe ọbụrụ mgbe ibu ihe n'obi nwere ike ọ bụrụ dịrị ihe ibu n'obi nọkọta ọbịa na nlọ ka awụ meseji. Ọ bụrụ na iji lụọ nlọ ebe ị na-enene ponografi ka ị na-enegodo ụla buru ị na-alụ nlọ ndị na-eche eke ike na soshal midia na ịdagbuo na nlọ ị nwere ike fụ onye na-eche eke ukwu na soshal midia ya ka abụrụ ya nlọ na-agba gị bụ na ịlọrọ nlọ gogharị ha vision ife adịghị nọ na nlọ enwere what to do with ihe egosiri gị onye mata nji asị na ihe edo ya ha pịọ mgbe ọ bụla ị chọrọ ịnakpu ụla create a time for your meditation before going to sleep. Think about noble things. Think about good things that will change your life. Think about how you can be of great joy to your environment. Ị bụrụ ihe ọma n'obi wee na-akpụ ụlọ ọ ga-enyere gị aka. Yes, maka na ị dewere onwe na state of grace before ị na-anakpụ ụla. Gịnị ka m na-akụwa maka ya? Mgbe ọ bụla ị rọrọ nlọ agbara nkịtị maka na ọtụtụ ndị gbara nkịtị mgbe ha egosiri ihe na nlọ esigo etu a mmiri si etu a wee rie. So ọ bụrụ na ịlọta ụdị nlọ dị etu a ihe na-achọ ịre gị alụ bụ ị nwere ike chaatị m na WhatsApp ka anyị gbakenerịrị gị afa mmiri ka anyị mara ebe mmiri si bịa n'okwu ụgbọ maka na o smoke chat fire. E nwere ike ihe a na-akụziri na nlọ ọ bụrụ na ọ maka ihe so gịnụ ị na-neglect m wee ebe si egosi so agbahụ na nkata ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri elu sendịalụ meseji na nọmba mma akpọ. Ọ bụrụ na isendị meseji na nọmba ọ bụrụ na WhatsApp meseji m respond ọ bụkwa ndị gbara akpọ I will pick mana ọ bụrụ na man dam dị busy my PA will pick it but I can tell you ihe enweta response from us same day. The number ihe send message bụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ka ị na-eme nke ka Chukwu oke pụrụ ime ihe niile gọzie gị. Agụọ m ọfọ ndụ n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu. Ndị na-abụ ha na-anụ ozi anyị ha na-emetụ aka na share button. Ndị na-abụ ha na-anụ ozi anyị ha na-agwa ndị mmadụ gbasara eziokwu TV. Ana m agụkwazi ọfọ n'isi ndị Friends of the Temple ya na n'isi ndị Children of the Temple ya nakwazi n'isi ndị niile sonyere anyị na-aja nke ọnwa Disemba. A sị na ọmaka ga-emere ụlọ. A sị m onye isi ụlọ na-awa aja ya were nke chụọ. A sị m na unu ga-ejere obodo na unu ga-anara obodo. A sị na unu ga-eweta ihe ọma dị iche iche na mba obodo unu nọ wee wenata n'ụlọ maka na akụrụ ụlọ ekwu onye kparịa nọ. A sị m onye sị ka o chere ụlọ aja iche ma ka o jere ụlọ aja ije na o jebe na ọya ejelu osi ọnwụ na ọya ejelu ya nwụọ n'ụzọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Udo dịrị ụnụ. Ndị enyi m metara onwe m yes ndị soshal midia ọ bụrụkwazie na o nwere ihe ọzọ dị too special ịchọrọ isendịrị m na WhatsApp only chat ya m na my private WhatsApp number 0805 7837672. I repeat 0805 7837672. Ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị.
mgbe ị na-eme nke a, ka ọ dịkwa dị echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ.